Anyị Igbo mma na-ekelekwa ụmụnne. Anyị nọkwa n'obi ọzọ Chimereze Chienyenweze na Ugbo Ọka. N'akata nke anyị na-enwe taata bụ gbasara ndị mmiri. Anyị bịa n'obi ọzọ bụ Chienyenweze. Gaa anyị gụọ gịnị bụ ndị mmiri. Ya gwakene ọha na eze uru na awọm dị na ndị mmiri. Ka ọ gwakwa ọha ndị Igbo na-ege ntị. Ka anyị wekwe na-amụta makwara ka ọdịnala si wee na-aga. Chienyenweze ekene m ga-egbu igwe efi anyị kelekwara kenekwenu nna niile bụ ndị bịalụ n'obi m taata ọkwa n'ụlọ ọrụ m ka anyị na-esi mmiri kenekwe odogwu Chiziani ọzọ ka Igbo na-anụ onu anyị ya dịkwa gị na mma nwafọ Igbo ọzọ ekene dịka ajụjụ ejụrụ si welode aga m atụ gị ya n'ụzọ onye ọbụla ga-esi wee nwee nghọta maka na mmiri na-afụ ihe a bụkwa n'ụwa mmụọ ịsụ ya n'asụsụ nwa onye ọcha sị gị na ọkwa na spiritual realm of a kind. Otu akwa ka aja ana ji wee bụrụ a spiritual realm of a kind. Otu akwa ka ikuku si dị, otu akwa ka enu si welu dị bụ igwe melu eji welu ndị nna nna anyị na ndị ichie ndị gburugburu ji wee nye ha ọnọdụ maka na enweghị onye n'ime ndị a kpọrọ afa kịta ị ga-ewezuga n'etiti ụwa ka ime nwe ụwa wee bịazie wee sị ka afọ n'ọkwa na ya bụ aja ana ebe onye nke ịtọ na onye nke mbụ na ọ bụ na-egwu biya bụ eke bụ ebe okike bidoro. Okike bụkwa na anyanwụ na-agbara bụ ndị elu ndị mmiri o wee rutezie ya bụ orie bụ nke ndị mmiri aja ana dịka anyị si wee kwugo wee bụrụ afọ ọdụdụ ha wee bụrụ ikuku bụ aka jikọrọ ihe ndị ọzọ niile. Tutu ịghọta ndị mmiri ị ga-aghọtagodu ihe amụ dọbalụ gị na mpaghara maka na a na-ekwu sọsọ ndị mmiri ọbọkwa sọsọ ndị mmiri bụ ya bụ ya ogige mmụọ mana mụ ga-asị gị na mmiri ndị mmiri dị ụzọ ise. Ha dị ụzọ ise. Enwere ise na mmiri, enwere ise na aja ana, enwere ise n'ikuku, enwere ise n'igwe nke anyanwụ na-agbala na-achị isi n'ebe ha nọ. Mele ọ na-abụrụ ịgọcha ọjị tụcha nzu n'odo ịkpọkwuo ise dị n'aja ana nke dị na mmiri nke dị n'ikuku nke dị n'elu si ha biko dododo ha bịakwanụ bịa mee gịnị nabata okwu a ikwuru ka ọ dị ile maka na ha ncha nabatacha ya ọ ya bụ na okike nabatali ọ ga-abịarịrị na mmezu oge na-adịghị anya. O wee bụrụ ya onye ọbụla bụ onye mmiri bụ onye e nyere ezigbo onyinye maka na mmiri bụ ndụ o so n'isi ndụ ma nke na-eku ume ma nke a na-eku ume chọrọ mmiri mana anyị ga-ebidogodo wee kọwaa ihe bụ ise dị na mmiri ka ị wee ghọta kedu ihe bụ ndị mmiri dịka ajụjụ gị si welode. Onye nke bụ ụzọ na mmiri bụ ndị anyị nwe kpọrọ ọgbọ na uke mmadụ ịkpọgarịa ya n'ezigbo afa ha ma sị gị na nke a bụ uwu mmiri na iwere aka were kọwa ya ọ bụ eze n'aka ewezuga aka ịma agbanwe ụrịọm o wezugara onwe ya n'etiti ndị ọzọ bụ mkpịsị aka anyị na-afụ kịta. Nke anụma bụ mgbochi ụwa ndị mmiri. Ihe eji ama ha dịka ajụjụ gị sikwa wee dị bụ na ndị a adachịla ọmụmụ ha dị ejila ọmụmụ ha dị eji igwe ọmụmụ mana gị na ha ama azọnwu ihe mana nwa na-afịa ndị arụ ama ka ha enwe na ego ama ka ha nọ n'ala isi ama ka ha ama na ihe ha na-enwekarị nsogbu ọmụmụ. Enwe ike ihe niile ha nwere na ihe niile enwere enwe ike ọ bụrụ ụmụaka ịtọ okokoko ụmụ ịnọ bụ ihe anyị ejide mana abịazienu na nke a anyị kpọrọ aka nke a ndị ọnaga mmiri ọnaga ị ga na-afụ ọtụtụ ezinụlọ bụ ndị a na ha nwere otubo ị na-anụ onye dị otu akpọ ya ọnaga bụ ọnaga ndị mmiri. Ọnaga by right bụ transporter ana ha na-achịkwa igwe ọmụmụ. Ụdị nwaanyị a bụ onye mmiri ka ọ bụ mana ọ mụọ nwa kịta nye the next 1 or 2 hours o kuse nwa ya kịta na-asụ nri
ọ dịka ọ na ọ bụrụ arụ mmadụ ka o si ya pụta ọ da-ata afụfụ ụmụ nwaanyị ọzọ na-ata ana ọ na-achọ igwu ọmụmụ. Nne mụrụ m bụ onye ọ naga ihe ọ mụrụ anyị bụ 14 ụmụaka 14 ka anyị dị mana ịfụ my mother is looking very young. Ọ dịghị ka onye nke aka mụrụ nya ha na-agbasi ike mana a na-agọzi ihe wute egwu ọmụmụ na-emekwere ka ji n'ụlọ ha nwee ezi ọganiru maka na ọtụtụ oge na akụ na ụba na ha na-enyefe ya ji ha eji amakarị atụ mmadụ na-aba ka eji amakarị atụ na behind every successful man there is a woman. Ọ maka mmadụ na-aba adị na nke anụnwa bụ aka anụmụdi a na-agbanye ndị mmadụ ring na ya a na-akpọ ya aka ịfụnanya. Ihe ọ bụ na mmiri bụ akụ iyi ndị mmiri akụ iyi ọbụla ete ndị mmiri na ịkpọrọ onye n'isi ha na-achịkwa ọmụmụ ha jikwa ike nga ha na-agụtakwa egwu ha pụta n'ihe gbasara ihe onyonyo na ọ bụ dịka ha na-asị gị na mmadụ bụ atọ a na-aka akụrụ ha aka amụwa ama akpọbalụ gị afa ndị a ha na-agbakwa mma. Abịazie na nke nwata bụ nke onye ọbụla maalụ nke a aka nke a na iwere aka na mkpịsị aka na-akọwa ya maka na ha ncha niile nwere oke n'aka. Ọ nke a bụ ọgbanje aka agbanje bụ last born ọgbanje ndị mmiri agbalụbuje natakwa na ma agbagokwelu jee natakwa ọ na-echieta azụ more often. Mana ihe o ji wee dị more popular than ndị a niile na mmadụ bụ na ọ na-anwụchuke ọ ga-ama mma ọ ga-enwe early favor nwoke na nwaanyị ga-ala akichi ya mana o nwee ike si gị kịta na oge luo na isi na agwakwana ya ka ya zuo ike o buzielu ya onye machezie mma na-enwe ọtụtụ ịfụnanya. Okenye nwa mere ọ na-abụ onye amara mata asọ dị ka onye ka mara mma ka ọgbanje na ọ dị ka ọkụkọ ya na inwuchu ka ha ji mebie emerụ ezinụlọ ọ mụtara ya obi ọbọchị dịbasịrị a ga-eje ha onye ọgbanje ka o nwee ike nọte aka so ya nwe wee duzie popular karịa ụmụnne ya. So ọ na-ekwuzi okwu ndị mmiri ụfọdụ a na-asị na ndị mmiri niile bụ ọgbanje ma na-asị ka ọ bụ ọ dibịa galulu ịmalụ olu ọ ya mere iwu bụ na ọrụ ọgbanje ka ị na-alụ onye mbuchi ụwa bịakwute gị enwere ihe a na-ewepụ n'anụ wee rie anụ ịlụbalị ya ọrụ ọgbanje ọ naghị anata. Ị ga-afụ onye a ga-alụrụ ọrụ mmiri 20 times 15 10 ụta ka o si wee dị. Ọ maka na ọtụtụ anyị nwe bụ ndị dibịa anaghị azụlụ ụkwụ na mmụọ wee kụzibelu gị ihe dị omimi na ụwa ahụ ịbata dịka ụmụaka ma enwere nke m ga-akụziri ha ukwu ruo ha na n'otobo kịta ọgba ọzọ m ga na-akụziri ha ozi mmụọ kpọrọ ha ozi ga-ebidozi wee nyebe ha nkụzi na ntụziaka n'ime mmụọ. Merụ na a na-asị gị na nwa dibịa bụkwa na amoosu bụ na ị ga-eyipụ n'arụ arụ gị wee gaa ọgbakọ nke dị n'ime wee jụọ mmụọ ajụjụ ana ọsụsụ ya dịkwa n'uso ya wee bụrụ ezi nwanne m nwoke na eziokwu na ọgbanje na ndị mmiri dị mana onye ọbụla bụ onye mmiri ọ bụkwa na nwa mmụọ onye agọziri agọzi mana ha na-enwe oke nsogbu na ọ bụrụ na ha nwapụọ n'ihe ekwekọrịtalụ wee chụba mkpa nke ha maka enwere ndị uke bụ ndị nke nọ n'ọrụ a m kwesịrị ịnọ taata gaalụ ndị mmiri ozi mana ha mara ihe a nọzi kịta na bụ na makeup and hairdresser ebe ha fesi so ọmadụlụ ha mfe ha nwere ike a na-emechi ndị ori anababulu ha gbacha mbọ niile ofu nsogbu anabda ya ndị na-atụrụ ana n'iyi ọ ka o si were dị ọ bụ maka na ndị mmiri ọ dị ile ha dị ile anọ ọkwado ndị a gozilụ ka ha bụ onye maala onwe ya na mmiri ekwesịghị ịbụ onye ọkpa ọ bụghị onye na-ayọ ihe ayọ maka na amala ndị mmiri na-ebute akụ ọ na-eweta ogologo ndụ na-arụsi ike ọ na-eweta nkụzi zuru oke kama na ọ bụ ka anyị ji wee jide ya ọ na-akpụ ya anọkọtasị gị mama ịwọta ọtụtụ na ha akpọ kịta ka ekwene maka papa ịwọta maka na enwekwuru papa ịwọta eke mụ na-eme ka ị malụta aka na ndị mmadụ na-ede eche na enwere ofu eze nwaanyị ọdụ ya bụ azụ bụ ya bụ onye enyelu mmiri ya na-elekọta mmiri mana mụnwa ga-agwa gị mwa bụchi anya nwa eze ọzọ Chimereze ga-agwa gị na enweghị anything dị ụtọ ama na ịbata n'ime mmụọ
ịbata n'ime mgbe ị ga-afụ ha dịka mmadụ ka iji afụ ma ha na-eri nri, ha na-anụ nwaanyị, ha na-anụ inyom. Ihe dị iche ị ga-eji wee mana ana mmụọ enyelu ndị mmiri ka ị nọ bụ na ị ga-afụ onwe gị na ị nọkwa n'ime mmiri mana ikuku ka ị na-eku. Ị ga na-afụ azụ ka ọ ya abịakwute gị metụ gị ya ọnụ, metụ gị ọnụ ya ọ pụọ. Ịfụ na azụ na-agagharị na ya mana o nwere ihe akwa iyi, ọ naghị ede ya, mmiri adịghị ede ya. Okwu niile ị na-ekwu a na-anụ ya, a na-etunye ọkụ n'ime ebe anwa maka na ọwụwa nke ya iche. Mana ndị mmadụ na-eche na mmiri anụ wee fụrụ na-agbacha gịrịgịrị, ndị ma oke osimiri dị gịrịgịrị, na ọ bụ ya bụ ebe ndị mmụọ anwa nọ. Aghachị ka ọ bụ ebe ndị ahụ ifuru nọ bụ ị na-asị ndị mmiri anọ bụ n'ime aja ana. Ọ bụrụ na osimiri na-asa asụ, ọ bụrụ na osimiri na-asa asụ, kama na ọ n'ihe na-akpọrụ ndị mmiri wee nye ha. Ha chọzie ịkpa ịga njem bụ mmiri awa ka ha ji aga njem. Ha chọọ ịpụta n'awa bụ mmiri awa ka ha ga-eji wee pụta. Mana ebe ha bi bụ n'ime aja ana nọ n'okpuru mmiri awa. Oge bụ eziokwu dị n'ime ya. Ya m na-ewere otu a na-akpọ eze nwanyị, akpọ eze nwanyị che na ọ bụ nwaanyị n'ebe ahụ, bụ ọzọ nwaanyị. Ya m na nwoke sokwa bụrụ onye mmiri. Okirikiri ụmụaka so nọ n'ebe anwa n'ụwa nke ya. Nwoke so nọ n'ebe anwa. A na-enweghị onye ị ga-afụ ifu ya na ike ya bụ azụ. Enwere ihe dị ka ya. Ị ga-afụ ha amacha mma. Kọmfa mmadụ ka ọ bụ. Kama na ihe inwe ike ime bụ na anyị nwakaba nka na anyị nwere epu isi awọ. Mana ndị nke bi na mmiri kaba nka, ha na-ekewesi ekewe. A na-enwe maapụ n'arụ dịka akpụkpọ azụ iwee mara onye nke kabagolo nka. And ọtụtụ oge awolo ha bụ na anya ojii anyị gbalụ saịkụl, ọ gbalụ ogige, mana anya ha na kawa akawa, ọ na-egbuwe egbuwe bụ anya ojii ha. And mgbuwa ahụ na-adị obere mọọlụ ka anya pusikat ebe a, mana nke dị adị na pusikat ka wee dị waịda danụ nke ha nwa. Ha na-anụ asụsụ ọbụla. Enwere ihe ọbụla na-eme n'elu ụwa ha da anụ asụsụ ya. Ọ bụrụ na itoolu oge ị ga-eji wee lube ebe anwa. Mana ndị nke ọzọ ka anyị na-akọwara unu based on Igbo cosmology. Ndị nke ọzọ kọwara ya ga-agwa gị na astral plane. Ma ilu ebe anyị ga-afụ n'ụwa balụ ezigbo asa. And ọtụtụ bụ ndị na-achọ ka ha wepụta ihe dị iche iche n'ụwa ga-abịarịrị ebe anwa, bịa wolu ihe ụfọdụ, nwee ọgbụgba ndụ, nwee ikwekọrịta dịka anyị anyị kọntraktị agrimenti, dịkwa ihe ị gaje ịgalụ. Maka na ọha nwa na-ebe anwa ka oke mmụọ dị iche iche na-abịa asampụlụ invention gaje ịbịa in 10 years. Akpọ ya Astral Museum, akpọ Astra. Ihe o mirụrụ agbọghọ nọ na ọ dị n'elu iche, kama nọ ihe anya mmadụ ada afụ na ọ karịrị ụwa nke a na ụwa ọzọ ka a na-ekwu maka ya. M ga-agwa gị kpọmkwem na ihe niile na haus ihe gbasara Astral Museum bụ ọka aka na ndị mmiri. Dịka eji wee sị gị na enwere interplanetary systems bụ ebe ụfọdụ dị. Ya bụ ogige ndị si n'ụwa ọzọ na-esi welu na-apụta na-agba azụ ahịa weta mmadụ. Ọ dị iche iche na mba na dị iche iche. Nke anyị nwere ụgbọ ọka ka a na-akpọ ugwu na-eme ike bụ ofu mmiri kpọrọ m n'ọlụ a mmadụ m dibịa. Ugwu na-eme ike ahụ bụ mmiri. Ọ bụrụ na oge anyị kwado nwụọ, anyị ka ga-elu ebe anwa maka ihe eji wee kpọọ ya ugwu na-eme ike asa esu. Ike dị iche iche na-azụ ka ahịa na-eme ya. Ugwu na-emepụta ike. Ike ọ na-eme abụ na ike nwa, ma ike ego, ma ike imepe anya, ma ike ihe akwakwu na ihe enwe. Ọzọ ọrụ adịkwa mana ya akpọga anyị ebe a ga-ejegoro ụzọ nye ukwu anyị ebe a ga-azọnye ya na ọ bụrụ na anyị chịkọtacha na nke a, maka na ihe anyị nọ kịta bụ maka ndị mmiri. Emechie anyị ka ya ejekwe zọnye ụkwụ na ya bụ Ogbunebike.